Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onye ji aha pati Labour ọzọ ọkwa gọvanọ n'ime steeti Edo n'ime afọ 2024, Olumide Akpata, akọwala ugbu a na ya na Peter Obi wetara kepụkepụ na a ga-awakpo ha, bụ nke mere ka ha pịachaa ọgbakọ ahụ ngwa ngwa tupu ndị oji egbe ahụ awụcha. Ndị isi ọgbụgbọ ndọrọndọrọ ọchịchị ndị na-abụghị pati nọ n'isi ọchịchị ka ọ dị ugbu a ezukọla na Abuja taa iji nwee mkparịta ụka banyere iwu ntụliaka elu ọhụrụ ahụ onye isi ala Tinubu banyere aka na ya, bụ nke ha kpọrọ ọkpụkpọ ụkọdụrụkọ iji zọpụta ọchịchị ọhakarasị n'ime mba Naịjirịa. Ụfọdụ ndị so bịa mmemme ahụ bụ Atiku Abubakar, David Mark, Peter Obi, Rotimi Amechi na ọtụtụ ndị ọzọ sitere pati PDP, ADC na NNPP. Otu nwaanyị onye na-ebo ebubo na David Umahi ji ya nkwụtụnkwụ nde naira, Odoziakụ Tracy Nicholas Hịrị, akọwala na ya bujiri onye minista ahụ ngwaahịa n'afọ 12 gara aga n'oge ọ na-achị ịzọ ọkwa gọvanọ n'ime steeti Ebonyi. Mana ihe na-ese okwu kemgbe ahụ ịkwụ ụgwọ ngwaahịa o bujiri ya bụ na nwa amadi ahụ nwere mmasị iji hama jip ya kwaba n'ime keke ya. Gọọmenti steeti Anambra site n'ụlọ ọrụ na-elekọta agụmakwụkwọ n'ogo praịmarị ASUBEB emeela nyija na nwata akwụkwọ ọbụla nke na-abịaghị n'ụlọ akwụkwọ n'ụbọchị Mọnde ka a ga-akwụsịtụ agụmakwụkwọ maọbụ achụpụ ya n'ụlọ akwụkwọ kpamkpam. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.